Gee ntị ka m gwa gị ihe a na-ala ọkwa ị na-ege m ntị na-ala ọkwa dịka ị na-anụ ihe m na-ekwu. Ịghọtago? Just look into my eyes now. Ihe m na-alụzi kịta bụ sọsọ ejenti ka m na-alụzi. Ịghọtago? Enidiri m ego. Ị na-anya na mgbada ebe nụwa naanị ị na-afụ na-ada ebe a ụ na-eji green bụ ihe a ka ọ dị white. Ụnụ anyị na-afụ n'ebe a naanị a chọrọ iledo ụnọ. Ịghọtago? So ọmụ a bụ the ejenti na-afụ maka dị ụnọ ya. Ọ bụrụ na ị dị nkwadobe na ị chọrọ igo ụnọ alụrụ alụ nke akụgo mapan na ya just mee ka mmalụ ozugbo ozugbo. Ịghọtago? Ihe a chọrọ ịlụ ụnọ asọsọ 1 trillion naira 1 trillion ọ bụrụ nke gị kpam. Ịghọtago? So ya ka m sị ka m gwa gị ọ bụrụ na ịnweta onye chọrọ ige ya ọ bụrụ nwanne gị ka anyị nye gị aka nọmba ka ọ kie the money there. Ịghọtago? Achọghị m ka anyị kpaba isiokwu, achọghị m ka anyị mebe ife lọya ma ọ bụ ife ọbụla. Just m sị ndịrị gị aka nọmba kiere m the money. Bịa ngosi gị ụnọ gị ọ bụrụ nke gị ka ọ bụrụ ya kpam.